Nia bụ onye Enugu steeti and Nia na-agbata egwu ọfụma na o nwere egwu a na-akụ na vileji ha nya wee soro ha wee na-agba. Ọ sị m nne na ya gbaa egwu ebe a anyị etigbo onwe anyị na mgbu. So oluo one day na o nwere ebe fa jere egwu wee luo nya wee gbasie egwu. One man wee pike no interest, very interested ịma onye nya bụ wee na-esoghelie nya wee nọgide wee nye chance ka o kwuo ife ọ chọrọ. O wee jụọ nya wee sị ya kedu ife ọ na-alụ, nya wee sị ya na ọ nwere ya gụsị secondary school mana ndị befe nwere ego fa ga-eji wee zụ ya n'akwụkwọ. Nya wee solu ndị a wee na-agba egwu wee na-enweta obele ego. O wee sị ya ma ọ bụrụ na ya gbasie egwu ma na-akwụ ya ụgwọ. Nya sị ya mba, na agbasie egwu ife ọbụla fa datalụ plus nke akwụrụ fa ka fa wee bie egwu eke nye onye ọbụla. This man wee sị ya na ya nwere bar ebe a na-ele mmanya, na ọ bụrụ na ọ ga-ekwe ka ọ bịa ebe afọ na-agbali ya egwu na ndị mmadụ na-abịa ebe afọ, in fact na ọ ga na-emeke a lot of money ebe afọ. Nya wee sị ya na ọ dụkwa mma o, mana ọ daa nke imeke a lot of money ama like ya maka na ya dụrọ sure ife nya ga-eme. Wee sị oke ya ga na-akwụ ya 50k every month ka ọ bịa gbabali egwu ebe afọ. Nya wee sị anya chelu ka agwa ndị befa. Nya wee gwa mami ya na papi ya ha wee sị oke na ọdụ mma. Nya wee jee ebe afọ wee gbabalụ dị ga egwu. Ọ sị bụ nne na the first day nya gbara egwu ebe afọ na so ego nya datagodula adata bụ 10,000 something. Ọ sị m ife agbasasị anya o. Nya wee were ego wee nakwulu mami ya tikete nya mkpuba afọ ọnụ ma papi ya na-eti. Ọ gbasọ nke ya datara adata nke a ga-akwụ ya ma month end ya adọrọkwana ya. Ọ sị m everyday ya na-adata ego bido bataba bido nya ego ha funuru with parents ịgbagolu n'ime ọ sị m nye ebidozie gotesie akwa kwabazie uniform ịgbagolu macha arịapụtasịa nnọọ ya na-agba egwu na-eme ọfụma. Na o nwere this guy na-abịa na bar oge ọbụla na ọ na-abịa. O wee fịa afụghị anya na-esogherie na-ayị ya sị ya biko ka anụ bịa. Ya wesị ya na ife ya na-eme bụ ya gbasie egwu n'ụwa gbata ezigbo ego ka ewelu wee banye skuul ya chọrọ ịnụ di. Ọ sị m this guy yọli agbogo ọmankwe ka aṅụ mmiri ọmankwe ka atọgbu iko ọ na-etu ese ego na-ayị ya ka anụ bịa na ọ nọlụ na ba anụnwa na fa ga-emebisie obele nwa malụ mma o sikwa nka ọ pụọ nka. Ọ sị m nne ya bidozi daba ego dat na nata ife agbasasị ya mami anya mami ya wee sị ya na ya ka chọrọ ụmụ agbọghọbịa ndị ọzọ ga na-eso wee na-atụtụrụ ya ego maka na ya da atụ ụtasị ego niile a na-etu eduto nọọsụ ọsọ ya na-agbada egwu apịghọtago na-atụtụkwa ego na ndị mmadụ na-ezu ya oshi. Mami ya wee chọtara ụmụ agbọghọbịa na-aba ọzọ na-esu ya ejefa na-atụtụrụ ego. Ọ sị m na the first day fa tụtụrụ ego na ife nya datara that day bụ 35k just ego eturu etu nya nye tikete mkpu tikete ka a gụsịala ego. Nya dasịsị afa ego nya kwelefa na nkwa kwa mbọsị fa abịa cheri ya fancha niile soro na-ejezi. Ọ sị m this guy continue na-ayị ya na ya ga-anụ ya na-ayị ya na a ga-anụ ya si ego one ka a na-akwụ ya ọkwa 50k ya ga-akwụbịa 100 ma ọ bụrụ na ya anụbịa ya kwelu ka anụbịa. Nye wele aka na ịgwa this man na ya chọrọ ọjụ wele aka ekpe gwa this man na ya chọrọ ọjụ maka na ya na-afụ ego anya parents ya adụ happy gbamgbam fa na-eri erife fix everything ịgbagolo ego na-abata tiekwulu nke a na-akwụ ya. This man ji na ya gba ṅụ mmiri tọgbu iko luo one day ya gbasie egwu na-ana. This man usoro ya naba o wee luo gwaba mami ya na papi ya sagide fisi sasịa fisi that day ọ bịalụ fụ mami ya na papi ya nye ha 50k. Akụkọ mami ya na papi ya echenjikwe o sifa ma ihe a ka nwafa ga na-eme na ọnwaanya ka ọ bụ si oje na-ezukọ onwe ya na-eme nna na-eme ibi ọ ghọọ pastọ. Onye ketara parents ego fe bido gwa bịa okwu si ya nụbịa nya wee gwa nwoke nya na emere ife a ya na-emelụ klọb dị manụ si anya anụkwana ya o nya anụ ya na nwoke a bụrụ ọgbadị na ọsọsọ nwaanyị ka ọ na-achụ na ọnụ ọnya na ọma ndụ happy si ya na nwoke ọbụla ifo na klọb gị gbakwalụ na ịnụbịa na ọ ga na-abịakwa klọb steady. Ọ sị m nne
parents ya bido na convince nyafe welu na nwoke na-emebe a na-agwa ya maka na ọ chọrọ ka ya pụọ ya nọrọ na-agbali egwu maka na o mezi nwa people na-abịa na shop ya mago shop ya na-egwuru abalị ọ na-asụ asụ ndị ịgba ndị nna ịghọtara na so fa agbakọta ya this man bido nyebekwa ya ego afọ o kwuru nyebe parents ego afọ ya wee kwelu this man wee bịa wee mee kie ya wee soro ya wee na o mesiri ego esi ya na ada ekwuzi okwu igba egwu nya kwelu parents asị ya nya malụ na ọlụgodi nya gbazina ya wee nọlụ bie ọ sị bụ nne na this guy imitili asị nwaanyị gbago n'obele nwa ka manyitelu na amara ife ọbụla wee na-esi ibongi rugara ije a na-ekwunye mmụọ nke izizi mmụọ nke abụọ mmụọ nke ịtọ nya wee yọbịa wee si ya maka na ị ga-ada abazi ya aka nya na ya mụsịra nwa nke abụọ obido tighten be aka n'inye ego from tighten ọ na-akawanye njọ na ada egotenwuzi ife ndị ya na-egotenwu na-ebido misibe ebe a na-agba egwu ya ya n'enu ya n'ala ọlụwo ndị ọsi ya na ịma ala agba egwu mana ịma ka esi akpata ego parents gị sef ama ọ dị ka esi akpata ego na ya fọzialụ kedu ife ịgba ala ị na-eme bisaidi ịgba egwu asị gị na-eji egwu eje n'igwe egwu a na-enye mmadụ nri ya akpụpụtaghị ebe ị chọrọ ije na n'iyi olokịta bịa malụdatị na ya mara ife ka a mụrụ nwa nke ịtọ kazie njọ nya wee kpọọ nya wee yọbịa si a biko mepeelu m shop ebe ịchọ ọzọ ka mgbe egwu mpụta ụtụtụ ka m na-apụ ka o nwee ebe ego ga-esi na-abata m aka sinsi na ịchọrọzi ị na-enye m ego etu isi wee promise na isi na ị ga-aspoil m mem na ame m ibie mana kịta anụnwa na ị na-enyezi m ego si ya na ọ bụrụ ka ọ dụ yesterday ka ọ dụ today na ife na tight na family na ọmụtago ụmụ na-atọ o kwesịrị ịma na ya na-efe ide fa ncha niile a na-eme ya atụrụ ime nke ịnọ bubi ebusie mụọ ọsị m nne ya nọnụ nnọọ ka house help ọ pụzi akwa abalị ọ pụọ klọb kwa abalị ọ pụọ klọb ọ na-ebugiri ụmụ nwaanyị ọsị m nne this man si ya na ya gwara ya agwa na o nwere ife megide ka this guy dobe ike ya n'ụlọ na nke a ama mme ọsị m ebido gbalibe si na mmadụ pụọ ya na-ayụ ya mepeelụnụ m afịa aka esirenu parents ya ike parents enwere ifefa nwere ike ime ya na-edi ihe a dịketa ihe a na ya mụrụzi ife a ga-eme maka na ọ bịazi wezelie na-agwazi ya okwu ị na-agba egwu ka efe ịgbata na egwu nna anyị bi ndị bego ji ego osikwa nke ọ pụọ nke a ya wee bidozie ọ pụọ na ya ma nza mbala na ya ma nza ụlọ na ya ma mme anything na enwere ike ime anything ya sikwere nyi ya ụmụ ya falie nyesie tu nọluo jesie bata mbala ụtụtụ kado afele ejiri nri n'abalị kado apụ ya ọsị ya sụọ kado ya kwụsị ime anything ojesie bọsị izizi batasi ọbụkwala egwuregwu babali ya mba ịmago na ọbakata mba bakata anya eje mewekwe ojesie bọsị ịbụọ batakwa the same thing ojesie bọsị ịtọ bata bagide mba na ekwere mewu ọba n'enu ba na ya sị ọbụna ọ chọrọzi ya sendị anya home isaida na o mepelie shop ya nwee ife ya na-eme ọ chọọ ife ọzọ ya ga na-eme ọ hapụ anya eje gbakwa egwu na klọb dịga ịjụ ọ sị m ọkwana ya o wee kpọọ parents ya wee gwa parents ya wee sị na ife promise anyị na ide emezi na ọ bụrụ na ị chọrọ inyezi ego etu isi promise gị mepeelie shop stil dị eju wee luo wondo wee jesie wee nata wee ka ya abalụ ya mba ịgbago na ụfọdụ ụmụ nwoke iwuo wobefa nwatakịrị wee bịafa nso nya ife ọ ga-akụ nwa afọ ọ dụza ka nwa afọ merie ife ọ bịakwanye na nwunye ka ọ na-esele ọ hapụ nwunye kụba nwa o wee chi na ịkụ nwa ifenu ya na ya na-abụọ na-ese okwu na-aba mba ya wee gbajenu ka ya kụrụ nwunye ọsị m nwoke wee kụọ nya bullshit ma ife a na-akpọ kụọ nya beyond repair kwụsị anya na ya fụrụ ụzọ olechi niile o jepe ọdụnye kụrụ ụmụ ya na-abịa nna ya 2 weeks nwoke a jụrụ ese 1 month nwoke a jụrụ ese 2 months nwoke a jụrụ ese 3 months nwoke a jụrụ ese ife ebidogo ndụba tait ụmụaka na-anọ febanụ mami ya arụ febanụ papi ya arụ ya wee kpọọ ya na fonu si ya ọ bụgodu na ọ chọrọ inye ego ya nyebe ụmụaka ego opik edili epik ya wee drop voice note ka asịkwa sị m nne ya na ụmụaka kụcha anya 6 months nwoke a jụrụ ese ọ kpọrọ na fonu chụdị ma maka na ọ magolo ka o si wee dọrọ ya na parents ya wee si oke ya amafu jekwuo nwaanyị akwali akwa ya ji agba egwu na klọb maka na arụ echenjigonu wee jekwuru nwaanyị afọ wee nye ọnya si biko na ejiri ego
ya chọrọ ibido ịgbakwa egwu na ọ bụ na ọ ga-akwali ya dị akwa kwasịala ya ya gbawara egwu ya kwụọ ya everything dị umeanụ kwelu na wee jebe na nke nwoke klọb luo daa na ya bịa biko si ya biko ya gbaghalụ otu ọbụla ya si na-eme wee kọbalị ya kọsịarịa nwoke na-eti si na ya maalụ na ọ nọ kasef na fọkis erike na ya mụrụ na ọ ga-anọlụ ụka ọ nọ si na ọ dụrụ aredi igba egwu without pleasure nwaanyị akwasịala ya akwa kpọọ ya ejechila apụ ya oluo n'abalị bọsị afọ ya ala ndị ya na klọb bidokwa ebe ya kwụsị ọsị m mgbe afọ na-arụ eteghesigo ịmagolo ebe niile pụtasịa ukwu dọla everywhere dọsịalụ ya wee bido egwu ego wee sikwe n'elu si na ana wee na-ada that day 50k ka ya data the first day ya gbara egwu etuketi ego na ekpoke ego na ịmanụ si ya ga-akwụbakwa gị ụgwọ mana sọ 10k ka ya atụkwasịlụ gị n'elu onye ya na-akwụbụ gị bụ 60k ya si ya without pleasure ọ bụgodu na ọ ma nkwụ ụgwọ no problem just ya hapụ ya ka a na-abịa agba egwu ọsị m ego abata akwa ụmụaka bido libe nri ụmụaka bido mebe ọfụma ma rụtegebe onye ọbụla ya na parents adọkwa happy n'ihe gbara egwu n'ụwa 3 months ịgbagodu n'ụzụ bido felugbogo felugbede nna ndị mmadụ gwabana ya na etu nke a si wee nọlụ na klọb na ọbịago ugboro na abọfịa chigha azụ ọ batara etu nke a si nọ na dị klọb na-agba egwu die welu polisi landị ya wele ekela ndị a ndị eke gị inye aka nwoke nwe klọb gbafụtasị na nke a ma mme ọfịakwa ihe ada gidigidi gbodogboro ndị polisi kpụ ya ga nwoke nwe ihe akpụ ya garara ụmụ okorobịa agbakọkwa ụmụ ndị papa mmadụ agbakọ ya na-akọlụfa fajụ na o nwere ebe akpụ ya eje ihe a na-afịọ na klọb ihe a na-afịọ na klọb ebido gwaba ndị polisi okwu kwakọtafe okwu so ha nọla ana butelufe isi evu menna bibi enyebe ha everything ndị polisi anọla ana si nwoke na nwunye gị ka ị bịara ime arrest na klọb ya na nwaanyị a na-agbabu egwu lisensi ịgbagonu ndị ka ụfọdụ na-abịakwunu klọb dee n'oha wee jụ na fama mkpa ya dị wee sọkọlụ wee na nwoke na-ebe klọb wee kpọọ ya wee sị ya n'inwe anwa je ebe nna this girl jekpọrọ ya I will come out for you ya like this thing na atọnụzia between me and you no longer between you and your wife ya minire ime echekwala osi na klọb pụọ ka ịbịa be ha bịa kpọrọ ya don't try it anwani anwa ya gwara ya gwa na ụmụ nwaanyị ada n'ife ekwefughị ya ụna amazi ife menụ after 3 weeks ihe a bụ o wee bịa be ndị ya wee bịa yọba biko si na adụ sorry si dunyezi enye nwunye na ife ọ na-eje disgrace onwe na ma ụmụ ya ka ọ na-edisgrace obidogodo bịagodo bagodo sọ mba basịa mba na abọsị ọzọ wetuzie onu ewee gwaba n'ihe okwu na wee sị ndị bịalụ na ịbịasị ya kewa nke nwe ya biko ka ọ nataba na esesigo ndị ana di esi na ọgbaghalụ gị ya natabazia na ọ bụrụ na ọshọp nwata ya mepee di ya wee sị ha gwa ya na ya ahapụ be nna ya ọ na ya ahapụ egwu ya na-agba na mbụ na akpọrọ ofu mbọsị duru eje na shop ọ bụ na shop anwụ juru eju with provisions ife ya chọrọ jụ kpoo ewelu ki nye if not na o nwere ife mmadụ na-akọnya na anụ andị si mebekwa ya ọsịsọ maka na o nwere oge ọ ga-abụ oluo ma o wetara shop ma o wetara shop na ya da eje in fact ya bịazi akpọrọ ụmụ ya na anụsigo ya bịa kịta akpọrọ ụmụ ya isaida na o dobelu kọndishọn ya ọ bịa kpọrọ ụmụ ya bikos na-enyego ụmụ ya nni enough kịta na ya chọzi idu free ya bịa ka ọ kpọrọ ụmụ ya ka ọ zụba this man wee na-ayọ oyọlụgbogo oyọlụgbede chai ike gwụrụ this girl wee jụọ m wee sị m n'eziokwu na ya nyerefa kọndishọn mana still na ya nọ na-atụgharị uche na ọ da agọzidi ya ka ọnya chigebe die ya wee sị ka ya mara ife ndị mmadụ lụ nne ịchụkwa m nsị gị eziokwu dat na di gị mejọrọ gị akwa ịghọtago na ọ na-enetebu gị anya wee nọgide wee gbanwee ọ bụrụ na o mitie dis condition bụ imepelu gị shop ịghọta na ka ije zụba afịa m ga-asị gị go back to your husband maka ofu ihe ka m ji agwalụ gị go back to your husband eziokwu na ị ka mara mma kịta na-agba egwu na-adata ego mana ịgbago n'ụwa nwaanyị nwee ka ọdụ ịghọta ga-arụ nwaanyị nwee ka ọdụ obere oge kịta ụmụaka ndị mara mma na-etote ọfụ ebidokwa gbabakwa egwu and the life club adọrọkwa mma like that
for onye kpọ ụmụaka ịghọta ebe m na-eje. So ọ bụ na o meet the condition ị nyere, ma sị gị go back to your husband. Mana before ị naba, ị ga-agwa ndị be unu ma nwoke nwe klọb ka fa gwakwa ya datina bọsị ọbụla ọ ga-akụ gị kparara ịchọkwa ị na-be nna ya abụ ịghọtago. Ọ bụrụ na ịkpataba ego onye ọbụla o wetara, you put them together and ya nwa amụgwugolo akọtu abụ ịghọta ebe a na-eje. Mana mgbe ụfọdụ faba abịa ogbenye jee nụọ nwaanyị, uche fa abụlụ datina o nwere ife ị ga-eme na ọfa tinye gị n'ite fesulubezie. Etu o si wee change dị m very surprise actually. Mana etele ugbo etele ose, nwaanyị abịabeghị chọọrọ ya ife ọ ga na-eme wee na-enyere onwe ya aka. If not, $1 ego ise chingom chọrọ nna ibie ibie ọda awa ọkụkwa ọda awa ọkụ. Achọrọ m pant, achọrọ m bra, achọrọ m bad, achọrọ m nna, achọrọ m ibi, all those things ọda awa ọkụ. Nwunye gị bụ ezigbo mmadụ. O nwee nwaanyị ọ ga-abụla ọgbaba n'ilo. Mgbe ụfọdụ ife nwaanyị a na-agbalụ n'ilo bụ ụmụ small monies a, all these little monies fanidly nwere ike provide. Ịka ya ekwesị na nnedo n'ụlọ, ịka ya ekwesị ọkwa inyere ego yesterday. Just these little things na-epush ụmụ nwaanyị ịgba n'ilo. Obele ego enwere isi n'ọdụ. Ịghọta, gị nwee ike na-akpa ya obele ego mana o ji di ya n'aka ọdụ happy. So ịbụrụ nwoke chọọlụ nwunye gị ife ọ ga na-eme maka akụkọ mma Ngozi na ndị ya abụ ịghọtago. Ndị be anyị tii na ọnụ n'okwu a. Daalụ nụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.